Etu a ka anyị si anabata gị n'oge ihe omume anyị ahụ bụ Ilu Igbo Special agba nke mbụ, Volume 1. Ama m na ị ga-asị, gịnị bụkwa Ilu Igbo Special? Ọ bụ oge ahụ nwaafọ Igbo ṅụjuru mmiri ara nne ya afọ, Austin Chinewubeze Udoha, ọnụ na-achịpụta ilu na uju, ji atụpụtara gị ilu Igbo dịka o siri dị n'akwụkwọ ya ọ kpọrọ Ose Eji Ata Ọjị na Mmanụ Ndị Igbo Ji Eri Okwu, Special Igbo Proverbs. Dịka anyị maara, ilu dị oke mkpa nke mere na Chineke tinyere ya n'akwụkwọ nsọ. N'otu aka ahụkwa, Chineke tinyekwara ọtụtụ ilu Igbo n'obi Austin Udoha ma mee ka ya bụ ilu ya bụ ndị ọ nwetara n'ọnụ nne na nna ya nakwa nke Chineke kụziri ya ka o tinye ha na kaseti, CD, vidio CD. Etinyekwuru ya bụ ilu n'akwụkwọ agụmagụ maka ndị chọrọ ị na-agụrụ ha n'akwụkwọ. Ihe ndị a bụ iji akwalite ma chekwaa asụsụ na ilu Igbo ka ọ bụrụ nwa nwa tolite otokwuru. Ọzọkwa bụ ka ndị na-achị achị nwee ike tinye ha n'usoro ọmụmụ ihe agụmagụ n'ụlọ akwụkwọ anyị dị iche iche, ka ụmụaka anyị nwee ike ịmụta ma na-atụkwa ilu Igbo nke ọma. Mana naanị otu ihe m na-arịọ gị bụ leghara aha ma ọ bụ okwu ụfọdụ ọ dị gị ka ọ dịchaghị mma nke ejiri tụọ ilu ma ọ bụ nke ejiri wepụta ụfọdụ ilu Igbo ndị a, n'ihi na ihe kacha mkpa n'ilu bụ ebe ilu ahụ na-atụ aka na ihe ọ na-akọwa. Gị onwe gị nwekwara ohere isonye kesara ọha na eze Ilu Igbo Special ndị a n'ime ahịa, ụlọ ọrụ, n'ime ụgbọala nakwa ebe ọzọ dịgasị iche iche, ka asụsụ anyị nwee ike na-agbasa ma na-agbanyekwa mgbọrọgwụ. Aha m onwe m bụ Afọma Okudo. Ezuo ka aha eri udere atọtuo ngịga, maka na ọ dịghịzi ihe ọbụla ji nkịta ọnwụ. Chezie aka ghọrọ Austin Chinewubeze Udoha, ọnụ na-achịpụta ilu n'uju ya. Asụsụ Igbo na-atọ ụtọ, mana ilu Igbo tọkarịrị ya. Ya mere, biko nọdụ ala ka ịmụta ihe. Ụmụ Igbo, biko gee ntị. Ụmụnne m, ewo! Asụsụ Igbo na-atọ ụtọ, mana ilu Igbo tọkarịrị ya. Ya mere, biko nọdụ ala ka ịmụta ihe. Ụmụ Igbo, biko gee ntị. Ụmụnne m, ewo! Asụsụ Igbo na-atọ ụtọ, mana ilu Igbo tọkarịrị ya. Ya mere, biko nọdụ ala ka ịmụta ihe. Ụmụ Igbo, biko gee ntị. Ụmụnne m, ewo! Asụsụ Igbo na-atọ ụtọ, mana ilu Igbo tọkarịrị ya. Ya mere, biko nọdụ ala ka ịmụta ihe. Ụmụ Igbo, biko gee ntị. Ụmụnne m, ewo! Asụsụ Igbo na-atọ ụtọ, mana ilu Igbo tọkarịrị ya. Ya mere, biko nọdụ ala ka ịmụta ihe. Ụmụ Igbo, biko gee ntị. Ụmụnne m, ewo! Ndị Igbo, mma mmanụ. Chetakwanị na Igbo bụ maka Igbo mkpa. Agbụ ahụ ekere nwa ngwere eruola ọtụtụ. Ọ na-agba agbanye karịa ji n'ọgwụ ghọrọ ji awaị. Achịkọba nkume ọnụ ghọọ arụsị. Achọba ahụ anaghị akọ na akpa dibịa. Achọba igbu nwamkpi na-ezo mma, ndụ nwamkpi a na-eto ogologo. Ị makwa na achọba ijide oke ehi, achọba oke mmadụ. Ọ na-abụ achọba isi ọchụ, agawa n'ụzụ. Achọba mma ekwu, agbanye ama ihe rere. Ị makwa na achụcha aja ma ahụghị udele, mara na ihe mere be ndị mmụọ. Ihe na-emebi nta bụ achụcha nta ekeghị anụ achụtara na nta. Achụ ewu n'ubi, ọgbala n'ọba. Achụba ehi zọgbuo mmadụ, ahapụgodi n'ehi kwube mmadụ, maka ndụ ka mkpa. Adị abụọ nwere ewu mmalụ ọsọ ọgọlọgọ ya bụ ọnwụ bụ onye nke atọ. Adị ha n'otu ugwu ekere ma dịkwa. Anaghị achọ nwa eze achọ n'ọgbọ ọha mba. Adịghị agba aka achụ ihe na-ata ahụ. Adịghị agba aka ahụ eze nwa ọhụụ pụrụ. Adịghị agba ọsọ agbaghị otule, ọ pụghị omime. Anaghị agụ akwụkwọ ọbụla na-emeghị ya nsaghe. Adịghị agwa ochie ntị na agha esula, ọ ga-amanụ. Adịghị ahapụ ebe a na-echi ọzọ gaba ebe a na-arụ akwụ iji ịchọ onye. A hapụrụ ike nyụrụ ahụrụ na-eke isi ọkpọ. Nna a sị na adịghị ahapụ isi nkụ gwọrọ ọdụ nkụ ajụ. Dịka nwaafọ Igbo anaghị afụsi isi n'anya ga gbuo. Adịghị akpụ agbọọ n'ọnụ afụnwu ọkụ mbanụ. Adịghị ama ngwọrọ n'ụgbọ ma ụgbọ akwụsịghị. Adịghị amụ dike mma n'iru nna anyị kwuru ya. Adịghị anọ n'afọ ama ihe. Adịghị anọ n'elu asị na ọfọrọ ntakịrị ka adaji ukwu. Adịghị anọ n'ihu ọnya egbu ijiji a na-anọpụ anọpụ. Adịghị anọ na nto adọ ube ọnya. Adịghị aṅụ dike ma azụ ya erughị ala. Ndị be anyị sị na anaghị asị okenye ṅụọ ọgwụ na ọ bụ mmiri. Adịkwanaghị asị onye maara ihe ya pụọ n'anwụ. Ndị Igbo sị na adịghị atọghe anya mpịa n'ike. Adịghị ebute ogbe ụkwa n'osi ụkpaka. Adịghị egbu mbekwu edebe ọha maka ndị nze agaghị eso rie ya. Adịghị eji aga m alụ gị egwusa nwa agbọghọbịa egwu ị chọrọ igbu ọchụ. Adịghị eji ahụhụ anya isi. Adịghị eji azụ atụ oke ahịa. Adịghịkwa na-eji ede agọ mmụọ. Adịghị eji ego azụrụ ikpu isi. Adịghị eji nkume egwusa onye isi nkwọcha egwu mba. Adịghị eji otu nlo ụtara amata ụtọ ofe. Adịghị eke nne ji n'azụ ọba. Adịghị eleda onye na-akwa nne ya anya ma chi ejighị. Adịghị alị dịka alị. Adụa ekperima ma ọnụ gị n'ikpeazụ o buru agbụ n'aka. A ga-ebugodi n'ụzọ fụ n'ihu nwaanyị mụrụ nwa tutu ajụba gịnị ka ọ mụrụ. Agafekwala n'okere ala onye ọzọ maka na ndị okenye ga-achọpụta enye gị abụmọnụ. Agaghị egbu nwa dibịa maka na ọ kpọtaghị onye ọrịa. Agaghị esoro maka agụọ loo ụkwara. A ga-esi aṅa aṅụsị ya nkwa n'akwa aka n'ume. Ịfụkwa agba mbụ ọtụọ n'ogbe, agba abụọ ọtụọ n'ogbe, ọ bụzi naanị ogbe ka a pịrị akụ. Agbacha aja agbaghị okoro ya ọwachikwa n'afa. Ọ na-agba agbacha egwu niile ọla n'ukwu. Agbacha izu akara ntị. Agbacha ọsọ agụọ maịlị. Ịmakwa na agbaghịrị ụzọ owere mgba ọ naghị echi. Ndị Igbo sị na agbakata izu onye ntị ike anụ. Ụmụnna gbakọ aka kwanye nwaada n'olulu ọ dịghị awa n'afa. Agbakọ izu ọnụ egbuo dike. Ọ na-agba agbalịba agbalịba kwụwa ajọ dịka ọ dị mfe. Jụọ nwoke ọ dịghị mfe. Agbara aka na-azụ ala onye ji ji ya na-akọnye. Agbara ọnụ na-agba aja na-agba afa ọ na-ada ọnwụ ọnwụ. Ọ na-agba agbarụcha ngene ekokwa ngene ṅụọ. Agbọghọ dịka izu a ga-agba igwe abụọ. Agbọwa otutu anya atụrụ dị ya n'ime. Aghara ndụ kpaa akụ onye iro na ndị ọzọ erie. Ọ na-agba agọba ọfọ ọjị ọkụkọ agba nkịtị maka na onweghị eze o ji ata ọjị. Agọbaghị ọfọ ebighị ebi, ntị echie ndị mmụọ nna kwuru ya. Ọ na-agba agụsị otu ewee gụba abụọ. Igbo si na agụghepụ ụzọ agụghepụ ọnụ. Agba nwata gbaba egwu ọmụghị amụ, ọgbaba nke ọ maara mbụ. Agba nwata ihe ejiri baa ọgaranya, ọbanye isi n'ọhịa. Agba nwata ihe mere ji ọghọrọ ụtara, ọsị ihe nke ya kegharịa ya igbugbu, kegharịa ya otu ahụ. Agba okenye ihe ejiri baa ọgaranya, ọgbapụ n'okwu. Ahapụ ururu, oruru kpụrụ ọhịa. Ịmakwa na ahapụrụ ughere agba, ụdọkpụrụ jebe. Ahọrọ ụmụ ụmụ echie ha ọzọ, họrọzie ụmụ ụmụ ụfọdụ gbuo ha ichi, ọ dịghị mma. Ahụtụkwala ite ịnọghị mgbe esinyere n'ọkụ maka ndị ụta. Ahụ dimkpa ahụ ogologo imi ya. Ahụ ekwu a na-egbu ichie nke o ji egbu iche. Ahụ ekwughị na-egbu okenye, ma ekwu anụghị na-egbu ụmụaka. Ahụ ihe ka ubi ere ọba. Ahụ ha ike dị ochi, ihe ọ na-ete adịzighị agụ agụ. Ahụ n'anya tutu ekpe na-anwụ ngwa ngwa. Ndị okenye si na ahụ ọdụm anya ewee gbaba ya akụ, gbaba ya egbe. Ahụghị ebe a ga-ebido aka, ebido ya n'ikpere. Ọ na-agba ahụ si ọgọ mgbe mgbe ahụbara ya ji ebetara. Ịmakwa na ajụghị ajụ wee buru rie kpatara araghị arịa wee nwụọ. Akọcha akụkọ ifo ma akọnye gị mbe, ị mara na o zuru oke. Akọcha ka esi bụrụ dike, onye ụjọ ezofuo n'ime ụlọ. Akọcha ihe nkịta riri mgbe ọ dị ndụ, ọ dịghị onye ga-eri anụ nkịta. Akpa akpa gbuo nwaada, ọ dịghị awa n'afa. Akpa akpa edina n'ute, ma akpaghị nke ọma edina n'ala. Akpachaghị anya ihe ruru ụtara gị arachakwuo ofe gị. Akpacha nkụ achịkọghị achịkọ, ọghọọ nkụ onye agha. Akpọ onye ụwa okpe, o burugote ụzọ na-ekpe nke ya. Igbo si na akpọ otoro aha, otoro ala. Ịmakwa na akụtụ ha nwamkpi aka n'azụ, ọsọ abụrụ nke ya. Akwa aja ahụ ọkụ. Akwagide nwata kwatọba ya n'ahụ aja, ome uchie. Akwatuo agadi nwanyị afụ okorobịa dimkpa n'azụ ya. Akwọ mmiri n'oge mgbe ọ nọ n'ụkwụ, ọ hapụ iru n'olu. Ụmụ Igbo biko gedo ntị n'ilu Igbo. Asụsụ Igbo na-atọ ụtọ, mana ilu Igbo Ilu, tọkarịa ya mere ilu. biko nọdụ ala ka ịmụta ihe. Ụmụ Igbo biko gedo ntị, ụmụnne m, ewo. Ilu na-atọ m ụtọ, ilu na-enye m Asụsụ Igbo aṅụrị. na-atọ ụtọ, mana ilu Igbo tọkarịa Ilu ya Igbo. mere biko nọdụ ala ka Ilu ịmụta ihe. Igbo. Ụmụ Igbo biko gedo ntị, ụmụnne m, ewo. Onye ọbụla gedo ntị n'asụsụ ilu Igbo. Asụsụ Igbo na-atọ ụtọ, mana ilu Igbo tọkarịa ya mere biko nọdụ ala ka ịmụta ihe. Ụmụ Igbo biko gedo ntị, ụmụnne m, ewo. Ilu na-atọ m ụtọ, ilu na-enye m Asụsụ Igbo aṅụrị. na-atọ ụtọ, mana ilu Igbo tọkarịa ya mere biko nọdụ ala ka Ilu ịmụta ihe. Igbo. Ụmụ Igbo biko gedo ntị, ụmụnne m, ewo. Onye ọbụla gedo ntị n'asụsụ ilu Igbo. Asụsụ Igbo na-atọ ụtọ, mana ilu Igbo tọkarịa ọtọ gwuchie ji, etupụrụ ala chọba ọdụ ya. Akwụ ọtọ tụba nwaanyị ime, ọ mụghị onye nzuzu, ọ mụọ onye agha. Alịba eche ndụ bụ ọnwụ. Alụọ amata mbe na bụ nke bụ oke. Alụta agbọghọ achụpụ agadi chefuru n'ọba agadi mụtara agbọghọ. Alụta nwaanyị ọhụụ, enye ya ọkpụrụkpụ anụ, emesịa enye ya ọkpụrụkpụ okwu. Ọ na-agba azọba azọta alụba enwere. Ọ dịghị onye ma obi onye kọ akpa asụ ụtara ma ọ bụ ọsụcha ọkọnye n'ime akpa ya. Ọ bụ mgbe amara obi mmadụ enye ya igodo debe. Amara aja ga-eru isi mmadụ sinyekwa ya isi ihe ọzọ ka o jebe. Ọkwa amara ama daara ọchị n'ala dịka ọchị ọ na-akpatu mmadụ. Ịmakwa na amụta abụghị nwa na ume ọmụmụ ya bụ aga bụ otu. A na-abụ ụmụaka ugbo abụọ ma agadi bụ otu ugbo. A na-achụ àjà ikpe a na-ama ndị mmụọ. A na-achụ anụ a na-agbanyere ya egbe. A na-achụ ngwere na mgbabido. A na-adụ onye ohi iji ọdụ, o jiri obi ya na-apịcha mbazụ. A na-agba ọsọ aracha mkpịsị aka, a na-aga ịfanye ya n'elu. A na-agba ọsọ a na-agba oku, aka erughị oku eruo. A na-agụrụ akwụ esinyere n'ọkụ nwanne ya na-eghe. A na-agba ntị ma ntị anụghị, egbupụ isi ntị anwụọ. A na-agwa onye ọrịa ọ na-atụgharị ebe ọ ka egbu ya. Nwoke a na-akụ ekpe ị na-aṅa ntị, ị mere ihe ekpe. A na-akụziri nwoke ele ọ na-akụ ọkpa ele. A na-ama atụ ike otule ọ dịka o doro anya ma ewefe aka azụ ọ dị nso. A na-amụ ọkwa mmiri maka ozuzo ya. A na-amụ eze amụ mgbe ụwa anaghị azọ eze azọ. A na-anọ n'ụlọ onye ụjọ akpa ka a ga-esi egbu dike. Na-anọkwa na nke onye ụjọ na-atụbe dike aka. A na-asụ ọhịa na-asụpụta ejuna. Ọlụ a na-aga. Ụmụnna anyị na-ebe akwa mmiri zoro ezo nke a na-eru n'igwe a ọ ga-ama onye. A na-ebu ụzọ ahụcha ọmụ tutu ahụ ozu a na-ebulata. Ụbọchị a na-echeta uru nkịrịnka nkata bara bụ ụbọchị a na-ebufu àjà. E na-egbu ebule ihu anaghị adị mkpi nwanne ya mma. A na-egbu ichi ọ na-afụ ụfụ mmanụ ichi laa ụfụ ya alaa. A na-egosi nwata awọ n'elu okwute si na atụrụ ya aka maka ha abụọ yiri onwe ha. E na-egwu owe owe a na-awa. Ka a na-eje n'ubi ka ji na-aka, ndị okenye kwuru ya. Mgbe a na-ekiri ugo ka a na-ekiri osisi obere na ya. Ịfụkwara na a na-ekwu na akpa ezughị ndị bụ dibịa ofe ka ya sị kọọ ya abụọ. E na-ekwu na ọdụ enwe pere mpe, dinta a na-egbubiri nke fọrọ afọ. A nọ na-ekwu na oke tagburu mmadụ mgbere achịrị ego jebe ịpị eze. Hey! A na-agba mmadụ na ọkụ gbara onye ọcha, ọ na-ajụ ma o duru gba afụ ọnụ ya. A na-ekwu na ọrịa dị ọtụtụ, onye dara ibi a na-eto afọ. Lekwa ka e na-ekwu nsị ọkụkọ bụ n'ụkwụ ojikwa ọnụ na-atụ ya ekwute. A na-eme ọgụ si na-emekwa ọrụ maka alọbata ọgụ achọba nne. Ọ na-abụ e na-emere nwa ji ebere ọ na-epu ome ka ya ahụ. E na-emere nwaanyị nwaanyị na-emere onye ọ hụrụ n'anya. Ọ na-abụ e na-eri akụ akụ a na-abịa. Ọ bụ n'iji ụkwụ nwata ka e na-esi ama nwata ga-anwatara nna ya ehi. A na-esi n'ụlọ mara mma wee pụta ezi. A na-esite na ntụtụ ụkwa wee mata nwata ga-abụ nni. A na-etofe egbe mburu etofe. Anaghị achọ isi ehi achọ n'ite, mba. Anaghị agba nwaanyị isi mkpe ya si n'ụlọ pụọ, onye ka ọ na-apụ? Anaghị agwọta akara aka n'ọgwụ. Anaghị ahapụ isi agbaji olu. Anaghị ahapụ isi gwọbara otule ajụ. Anaghị ahapụ isi aka agba ụrịọm. Anaghị ahapụ uji gbujie olu isi a na-egbu. Anaghị akọtọ onye ọrụ ma chi ejighị. Igbo si na anaghị alụcha nwaanyị alụcha, maka ije nwaanyị dị ka ije mmiri na ije nkwụ. Anaghị amụ aka ekpe na ụla nka. Ị na-asị onye ọbịa gbuo ijiji bere ya n'ọnụ, ịma ihe ndị be ha ji agba ụtụtụ. Anaghị asọ mgbagbu eje ọgụ, maka egbubiri ndị ọgụ, ndị ọgụ ala. Anaghị ebu ala ebu, mbanụ. Anaghị echere ka ndị niile dị ime mụchaa tutu ndị mụrụ amụ atụrụkwa ọzọ. Anwakwala anwụ iji nkume eleta ma isi ọ kakwara aka maọbụ iburu ozu. Anaghị eji ogbenye anya isi. Anaghị eji tụnye n'ọhịa tụnye n'ụzọ abụ ọgaranya, ya mere hie ịsa n'anya. Anaghị ekpuchi afọ ime aka. Agaghị esoro na nwaanyị nwụrụ n'afọ ime wee kwụsị ịtụ ime na ịmụ nwa. Ndị okenye si na a na-eti nwata ihe ụbọchị ọ wụfuru mmanụ, kama na ụbọchị ọ wụfuru ogiri akwụ. Anapụ mmadụ ihe o ji ama mma, mma ya ahụọ. Ị makwa na anara otu onye oru azụ, ọ bụ oru niile ka a na-ara azụ ahụ. Ọ na-agba anọdụ ala ike agba abụọ. Aṅụ gbuo ngwọ, akpọ ya okpokoro. Nwanna, aṅụla ngwọ na nkwụ na-abịa. Aṅụọ mmanya atụghị galagala, ọ dị ka ọ bụghị dị ochitere ya. Anwụrụ nchi dị ndụ n'aka chụba mgbada nke eji n'aka agbalaga. Anyụcha nsị ma aka pịa ya ọnụ, ọghọọ nsị odoro. Ọ na-agba anyụkọ mamịrị ọnụ, ọgba ụfụfụ. Ahụrụ n'anwụ erie na ndo. A sị na a na-azọ eze azọ, onye gara enye m eze? A sị na mmadụ bụ chi ibe ya, anyị gara ịkwụsị. A sị na ọ bụ mmadụ na-enye eze, onye gara inye nwa ogbenye? A sịghị ọ bụrụ na ozu ejughị ala, si ekpochikwala ala. Asụsụ Igbo na-atọ ụtọ, mana ilu Igbo tọkarịrị ya. Ya mere biko nọdụ ala ka ịmụta ihe. Ụmụ Igbo, biko gedo ntị, ụmụnne m, ewo. Asụsụ Igbo na-atọ ụtọ, mana ilu Igbo tọkarịrị ya. Ya mere biko nọdụ ala ka ịmụta ihe. Ụmụ Igbo, biko gedo ntị, ụmụnne m, ewo. Asị kata nwa anwụla ọrịa, kata asị ya nwụọ, abụọ adịghị n'ụlọ, ọ dị n'ọhịa. Ṅaa ntị o, asịkwala mmadụ ibe gị na onweghị ihe ọ ga-eme, maka ọ na-edula dike mmụọ n'ike. Asọkata eze anya, ekpuru nkata n'isi gwa ya okwu. Ọ na-agba ata pịa obi agba na nsịkọ. Ụmụnna atabakwa onye ihere si tafọrọ ya. Atara ụgba, atara akị na ụkwa, ha niile bụcha ihe ọtịta. Ataba ha akwụ ma ọnụ gaa n'ụsọ, amara na mmanụ agwụla n'akwụ. Ọgọ nwoke si atọba ụtọ si wepụ aghụghọ. Atụchaba akpịrịkpa dị n'ajị, onye nwa ji agbara ọtọ. Atụfuo mma ekwu, mgbe a ga-esi nri achọba mma ekwu. Atụ ha ilu okpuru ọkụkọ, onye na-akpa ọkụkọ aghọchara. Atụọrọ ọmata ọmata, ma atụọrọ ofeke ofe n'isi n'ọhịa. Atụrụ anya ka osisi kpọrọ nkụ daa, nke dị ndụ eforo n'ukwu daa. Atụwa ilu ọkpụkpọ, ọ dịka a na-atụrụ ya nwa nkịta. Awọkwala onye ọbụla oke ruru ya ka ị wee nweta oke nke gị. Awụ ha nnu n'ala, ọghọrọ aja. Ọ na-abụ awụsa gị nwa awọ mmiri ọkụ, ọ naghị ama na mmiri dị ụdị abụọ. Aya gbuo nnagbe, ewere mbụrụ tigbuo ya. Ayịrị na igbe achụpụ ụjọ. Ka azọtachaa ala ma zọbazie ute. Abada nwere onye ọ na-ekwesị. Abụzụ otu ụkwụ na-ebido n'oge na gboo. Anaghị m asọ dike na apịtị n'ihi na ọgbọ ọkwara m ọkwara dike. Afọ anaghị eju mkpa. Ịfụkwara na afọ ejubeghị ehi bara n'ubi onye ụwa, nwa ogbenye a na-eti na ihe ekọrọ n'ugbo agwụla. Agadi adịghị ebili ọtọ mgbe nkịta buru ọfọ ya, o bilie ọtọ. Agadi kpachaa akpịrị, ndị mmụọ egere ntị. Agadi nwaanyị ya sị ya kuru nwa, ọ na-ekwu na eze adịghị ya n'ọnụ. Agadi asị gị tagbuo nwa atagbuo. Agadi nwaanyị dị ime na-ata eze ka bụ nwata. Agadi nwaanyị bụ ụzọ achọ ihe mkpu, ihe mkpu wee mere ya. Agadi nwaanyị daa ndada abụọ, agụọ ihe o bu n'ụkpa ọnụ. Ya bụ agadi nwaanyị ga-ahụ ihe o mere onwe ya mgbe ọsọ suru. Ị makwa na agadi nwaanyị hụrụ gị wee cheta ọnwụ nwa ya nwere ihe o bu n'obi. Agadi nwaanyị na-agba afa na-achụ àjà ọhụgwara ndị mmụọ na-ebe. Agadi nwaanyị na-eche otu ọ ga-esi rie inine, inine a na-echekwa otu ọ ga-esi gbaa ya afọ. Agadi nwaanyị rụrụ ụka kwufee aja, ebute ozu agadi nwaanyị. Agadi nwaanyị sị na ya agaghị agba ọsọ mgbe nkịta kpụrụ mkpọ ụtaba ya, ọ gbaa ọsọ nụ. Agadi nwaanyị sibe eghere eghe, nwata anọdụ alaghị ala. Agadi ruo oge ya ntị echie ya. Agadi si na ụfọdụ nwa obere ka ya nwụọ n'abalị, ya chetakwa n'abalị ọzọ na-abịa. Ịfụkwara agadi nwaanyị tara ibe ji abụọ na-ekwu na eze adịghị ya, ndị eze dị atara ha ole? Aga m esi aṅa koro ogologo akpa gbuo agwọ chịrịkwa agwọ n'aka. Nwanna esokwala maka enyi nwaanyị rịa elu ube edoro iyi. Agaghị m esoro maka na amụrụ m nwa yiri nne nna m wee nyekwuo ya na nri. Aga m evu adịghị mma n'ajụ. Agbata obi gbachiri ọnụ mana ha agbachighị ntị, ya mere ihe ịsa n'anya. Agbata obi onye bụ nwanne ya. Agbụsị gbaa ala ya na onye ga-abụzi nwanne. Agbụsị gbaa otule, ọmụha akọ ọmụta akọ. Nwa agbọghọbịa adịghị eji etuto toro ya n'agha eme ngala. Agbọghọ na-ejighị mma nwaanyị ya nwụnie isi ọma. Agbọghọ ọrịa bụ ọrịa, ọrịabara nne ya ma ọ gbakere ọgbakere ndị enyi ya. Abara onye nyụrụ ahụrụ isi mba si kelekwa ndị nụrụ isi ya. Agha akara aka adịghị eri ngwọrọ. Agha gaala ogbuo une ịpa. Ṅakwa ntị o, agụ abụghịkwa anụ anọ n'ala agba egbe. Ọ na-abụ agụ bata ọhịa, mgbada chịrị umela aka wa ọsọ ya na ọsọ ya na-eme. Agụ egbuola ogbenye aghọrị na anya mmiri elierie ya. Agụụ gburu ọgaranya liri ogbenye na ndụ. Ọ na-agba agụụ jide onye ụwa, ọrịọ onye iro ya nni. Agụụ ọka ihere mere na onye agụụ amaghị ihere. Agụụ nwere olileanya adịghị egbu egbu. Ịmakwa na agba na aka mma na eke tụrụ ya, mmadụ tụọ agba ọ bụrụ ekpenta. Agwọ anaghị atụ nwata n'ihu nna ya. Ndị Igbo si na agwọ eloghị ibe ya, ọ dịghị ebu ibu. Agwọ emeghị nke o ji bụrụ agwọ, ụmụaka ekpoo ya n'aka, jiri ya kee nkụ, kpọọ ya eriri. Agwọ gbalagara ma ọdụ ya dị n'ụzọ, ọ labeghị. Agwọ loo ibe ya, ọdụ ya pụta ya n'ọnụ. Agwọ mara ka o siri banye na mbele ya, sikwa ebe ahụ pụta maọbụ isi ya atọ. Agwọ na ihe o loro awụsarala. Agwọ na-eche ihe ọ ga-eme awọ, ọ maghị na awọ na-echekwa ihe ọ ga-eme agwọ n'afọ. Ọ na-agba agwọ n'eze akụ, asị na ọ maghị agba ọsọ. Agwọ otu onye hụrụ na-aghọ eke. Agwọ si n'elu gaa n'ala, obido ọsọ. Agwọ a tara nwata gbapụrụ n'ọhịa, ọ gara iweta ihe ire ka ọ bụ mgbalaga. Ngị bụ agwọ tara nwata gbapa n'ọhịa nna nwata, iche na ịgbalagala. Agwọ tara onye asịrị apịala onye ọ sinyere ọdụ, ndị asịrị ya ise n'anya. Ahịa ejiri mbe malite n'azụ aghụghọ aghụghọ. Ahịa ọma na-ere onwe ya. Ahịa onye na-azụ ka ọ maara mgbe o ji ala. Ahịa sụcha wuruwuru, ọgbasa udele nwere ala. Ahụ ize ndị okenye, ụmụaka gara tụtụrụ ata na-akpụ nsị, hụrụ ya ya n'ọkụ, che na ọ bụ ebe na-ata ji. Ahụ ka ntị anụ ihe. Ahụ ọdụm ahụ ihe ọdụdụ. Ahụhụ maara otu ọ ga-adị ya n'udu mmiri wee jiri ọkọchị kpakọọ nri ya. Ahụrụ anyụrụ n'elu gbara ijiji anya gharị. Ahụrụ na mmamịrị ka nsị ji akpọ ala ihu. Aja adịghị egbu udele. Ịfụkwara na ajọ elu atachala igu wee malitezi iji eze ekpe ekwere. Ọ na-agba ajọ nwaanyị chọba igbu di ya, ihe niile ọ hụrụ na ihe niile ọ nụrụ ọkọra di ya. Ịfụkwara na ajọ nwaanyị dọtara ọgụ aka na egbe egbe, ọ dọtakwa ọzọ. Ajọ nwaanyị na-achọpụ ụzọ isi be di ya ala tutu awụọ ya oke. Ajọ nwaanyị na-eji ụkwụ na ukwu ebi ụkazị. Ọ na-agba ajọ oke bata na abọ akwacha n'ike. Ọ bụ ajọ okwu biri nkapị ọnụ. Ajọ okwu bụ ụgwọ eji eji. Ajụ ala na-agba ọgụ zue ọtụọ. Ajụjụ ụmụaka bụ gịnị bụ aha gị, ma ajụjụ okenye bụ gịnị bụ aha nna gị. Ọ bụ aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ, nwoke tinye aka n'ọlụ. Aka ejiri họọ olugbu ga n'elu olugbu olugbu. Aka gbajie igwe, ụjọ ejide osisi. Aka gbatara eleke ntị ọba, sinye ya ọgụ mkpụrụ akụ 7. Mgbe aka kpata eze ka udele, okwuo nwa ochibere ya ọzọ. Ọ bụ aka kpara nkwa o jiri kwuo okwu. Lekwa aka njiri jide nwa ọkụkọ bụrụ ohi, ahapụkwala ya. Asụsụ Igbo na-atọ ụtọ, mana ilu Igbo tọkarịrị ya. Ya mere biko nọdụ ala ka ịmụta ihe. Ụmụ Igbo, biko gedo ntị, ụmụnne m, ewo. Asụsụ Igbo na-atọ ụtọ, mana ilu Igbo tọkarịrị ya. Ya mere biko nọdụ ala ka ịmụta ihe. Ụmụ Igbo, biko gedo ntị, ụmụnne m, ewo. Asụsụ Igbo na-atọ ụtọ, mana ilu Igbo tọkarịrị ya. Ya mere biko nọdụ ala ka ịmụta ihe. Ụmụ Igbo, biko gedo ntị, ụmụnne m, ewo. zetara nke ọma, mana ntị zetara ezeta bụ nwoke teghete. Aka mgba ọkụkọ chere nkịta na egbe ka eze ji wee gwụwa ọkụkọ n'ọnụ. Aka mkpụmkpụ adịghị ekwe mbekwu weta ihe dị n'uko. Aka na-asụ akwa ga na-adị ọcha. Ọ bụ aka mere azụ mgbakọ. Ịmakwa na aka nọdụ nkịtị, agụụ egbuo ọnụ. Aka nri kwa aka ekpe, aka ekpe akwa aka nri, ha abụọ adị ọcha. Ịmakwa na aka odo na ikwe na-alụ otu ọlụ. Akị na mmanụ bụkwanụ nwanne, kama na ọ bụ nchere kewara ha. Akịdị abụghị ngwere nta mbụ. Akịdị fogodi otu oge egbu onye na-asọ akịdị. Akpa onye aṅụrụma bụ iko mmanya ya. Akpati ozu na-atụ ụmụaka egwu, ma ozu ọ dị ya n'ime ma ozu adịghị ya n'ime. Akpụkpọ mgbada na-adị ụtọ n'egwu. Akụ adịghị ezu mkpa. Akụ atọ ewelatara ụlọ ka ọgụ akụ dị na mba. Akụ dịka okwu ọnụ, ndị agha niile gara abụ ọgaranya. Akụ fechaa, ọdara awọ. Akụ ju akpa, ọ dịka ọ gaghị agwụ agwụ. Akụ na-etigbu okwu, na-etozikwa obi. Akụ rue ụlọ, ekwu ebe o si na onye kpara ya. Akụ ụta na anya adịghị na mma, maka na ọ na-aghụpụ anya. Akụrụ anụ pere mpe ma adịghị achụ ya achọ, ọ dịghị efu efu n'ime ite ofe. Akpa nwanza agaghị aha ka nke ọkụkọ tutu abụọ ya. Akpa ọkụkọ bụ maka ọkụ, ma nke ọgazi bụ maka ọnụ ụtọ. Akwa ọkụkọ tiwa akị, ihere adịrị nkume. Akwa ọmụma ekpezighị anyị mata nwaanyị ọkpa nza. Akwụ chara acha agbaghị mmanụ, nke gbara mmanụ achaghị acha dị njọ. Akwụ ịcha na ọmụ nkwụ, ji esiri n'ite ipu ome, nwoke tụrụ ime bụ ahụ. Akwụ jere n'ikwe bụ nsugbu nsugbu. Akwụ jụrụ abalị, akwụ alụọ mkpụrụ. Akwụkwọ akwụ adịghị enwe onye iro, maka ọ na-efere ndị na-eje eje na ndị na-ala ala aka. Akwụkwọ obodobo ka ejiri kere nwa ọsa ofuo. Ọ na-abụ akwụla laba nka akpataghị ego, si na ọ bụ owu mmiri mere ya. Asị akwụla si na ukwu bụ ego ga-ebe akwa nwa n'ikpeazụ, ma hụ ihe o mere onwe ya n'ụla nka. Ala adịghị mma bụ uru ndị nze. Ala adịghị mma si mmadụ n'aka, mmadụ gbanwee, ala adị mma. Ala adịghị eforo obi. Ala ili onye aghụghọ nwere otu esi egwu ya, nwanna kwa ịghọtara. Ala nwaanyị kwụrụ ụgwọ isi ya, ndị okenye maara ihe anọghị n'obodo ahụ. Agba akịdị aghaghị ịgba na nsị. Amaghị egwu ala bụ aghụghọ. Amụma mmiri na-egburu onye nọ n'ime ụlọ na onye si n'ezi abịa. Ana m achọ nwa, ma onye agba amụrụla m. Ana m achọ ọnwụ bụ na ọ hụbeghị, ana m achọ igbu. Ana m asị ọgọ m anwụkwala, aga m akpụrụ ya isi. Ana m echere onye isi ukwu, ọ bụ nke ọ na-anyị. Ị na-ahịa agba mgba ma ala dị adị. Ledi anụ emere ọgọ eburula ọgọ gbaa ọhịa. Ọ na-abụ aṅụ gbaa nwata ofu okporokporo, ijiji ya na ọsọ a na-eme. Anụ gbakarịa ajọ ọsọ, agbanyere ya ajọ egbe. Nwanna, hapụ anụ gbalaa taa, echi bụ nta. Anụ ka fọdụrụ n'isi ehi. Anụ na azụ ka dịkwa n'ofe gbara ụka, nwanne ebezila. Aṅụ na-agba agba na-afụ ụfụ, mana ọ na-anyụ ihe na-atọ ụtọ. Anụ niile na-egbu opi, ma nke nkapị na-apụ iche. Anụ nkịta na akwụkwọ ahigbo na-adị na mma, ma n'ite ma n'ọnụ. Anụ ọbụla gbara ọsọ ka oke, nwamba arịa ya elu. Anụ ọzọ adịghị ekuru enwe nwa mba. Ọ na-abụ anụ siri n'ọkụ, ụmụaka ejebe ozi eziri ha ezi ma nke ezighi ha ezi. Ọ na-abụ anụ soro nwa enwe, ọmaji ụkwụ. Anụmanụ adịghị ike ga-enyere mgbada efe n'ụzọ ka ọ wụfere. Anụ ọhịa adịghị ike ọsọ ya pụkwara n'ụzọ ịkpa nri. Ọ na-abụ anwụ kee ahụ ihe ntegburu. Anwụrụ adịghị apụta ebe ọkụ adịghị mba. Ọ na-abụ anya bewe, imi ebewe. Nwanna ọkwa ịma na anya bụrụ egbe na onye iro gara agbagbu ibe ya. Ịmakwa na ọba anya ka atụrụ jiri legbuo ọdụm. Anya ka dị nwa nduru na akpa egusi, hapụkwa ihe ahụ. Anya ka eji achụ okenye ma were ọnụ na-achụ nwata. Anya kpọrọ akpọ dakpuru n'isi ofughị efu. Anya lewe ozu nwụrụ anwụ anya, obegbuo onwe ya n'akwa. Anya maara ọkacha acha, ntụghe ya bụ agụọ bụrụkwa ịsa. Anya mechie iku elebe ihe anya na-ele. Anya na-asụ okenye adịghị asụ ụmụaka. Anya ndị mmadụ maara otu esiri baa ọgaranya ọjọọ, mana egwu ekweghị ọnụ kwue. Anya nwere ndidi ga-ahụ imi. Anya mmiri okenye bụ mmiri ọkụ. Ọgọ nwoke ese anyị nọ ya, ọ bụ m ụlọ. Apa okwu na aka apa mma mgbu. Apịtị amaghị onye ọbịa. Agha pụọ ahịa, ọ bụghịzi obere agha. Agha agbọghọ tolisie ọkwụrụ, o mesịa ọ daa. Arụ maọbụ ihe ọjọọ gbaa ahụ, ọ bụrụzie omenala. Arụsị eji ọbara efe, ọ naghị anara mmanụ o. Arụsị ju ndo ọgba n'anwụ. Arụsị na-eri asaa erighị asaa, anya anaghị edo ya. Arụsị wakarịa anya, agwụ ya osisi ejiri tụọ ya. Asị ọkụ kpọrọ ite gbasara ihe afọ ga-eri mere ime ite jiri dị ọcha ma azụ ya dị oji. Asịrị ajọka njọ, ma asịrị gbaka ute gbaka ụlọ ọla. Asịrị bụ onye ije ọjọọ. Atụ adịghị eyi ibe ya. Atụrụ amaghị agba egwu, ma eburu egwu bata n'ama nna ya, ọ na-amali elu. Atụrụ amaghị agba egwu, mana erughuru soja antị kụọra ya ọgba. Atụrụ daa olulu, ifuru anya ka ọ na-ele. Atụrụ ga-emesịa cheta na mpi dị mkpa mgbe egwu sọọ ya mpi. Asụsụ Igbo na-atọ ụtọ, mana Igbo ụtọ karịa ya mere biko nọdụ ala ka ịmụta ihe. Ụmụ Igbo biko gedo ntị, ụmụnne m ewo. Asụsụ Igbo na-atọ ụtọ, mana Igbo ụtọ karịa ya mere biko nọdụ ala ka ịmụta ihe. Ụmụ Igbo biko gedo ntị, ụmụnne m ewo. Asụsụ Igbo na-atọ ụtọ, mana Igbo ụtọ karịa ya mere biko nọdụ ala ka ịmụta ihe. Ụmụ Igbo biko gedo ntị, ụmụnne m ewo. Asụsụ Igbo na-atọ ụtọ, mana Igbo ụtọ karịa ya mere biko nọdụ ala ka ịmụta ihe. Ụmụ Igbo, biko gedu ntị, ụmụnne m, ewo. Asụsụ Igbo na-atọ ụtọ, mana ilu Igbo tọkarịrị ya. Ya mere biko nọdụ ala ka ịmụta ihe. Ụmụ Igbo, biko gedu ntị, ụmụnne m, ewo. Atụrụ lara azụ gara ịnata ike. Atụrụ mụrụ ebule gba aka nwa. Atụrụ na-eleru anya ala, ụmụnna ya asị na ọ bụ onye nzuzu. Awaghị mgbụgbọ ji nwanne tọba ụtọ agbanye ji. Awụ adịghị agba ọsọ ehihie n'efu. Awụsa ekweghị ala ala n'ihi ericha agbaba ute ọchịchị a na-atọ. Azị agbara n'ụlọ ka iwe onye obodo ọ ya pụtara azị ka iwe. Azụ chi onye kwadoro ya nọ na-eche ya, ọ ghaghị iru ya aka ma o kwere chi ya. Igbo. Asụsụ Igbo na-atọ ụtọ, mana ilu Igbo tọkarịrị ya. Ya Igbo mere bịanụ biko e, nọdụ ala ka ka anyị ịmụta nụrụ ihe. ilu Igbo. Ụmụ Igbo, biko gedu ntị, ụmụnne m, ewo. Agba nke mbụ maka Ilu Igbo Special agwụla. Sonyekwara anyị na agba nke abụọ. Ị nwere mmasị n'isonye kesaa Ilu Igbo Special ndị a, ka o nwere ilu Igbo ị chọrọ ka anyị kọwara gị nke ọma? Kpọtụrụ anyị n'akara 08033164757, 08033164757, maọbụ 014384885, 014384885, maọbụ ịchọta anyị na Holiness Power Bible Ministries, ejiri Operation Tikpọ wee mara, na nọmba 8 to 10 Igbesi Street by Belie Bus Stop, along Oshodi Apapa Expressway, Okumalam, Ilasamaja, Lagos. Anyị na gị ga-akapịwa ya bụ okwu ọnụ. Nne na nna, biko ka anyị sụba Igbo. Asụsụ Igbo na-atọ ụtọ, mana ilu Igbo tọkarịrị ya. Ya Igbo mere bịanụ biko e, nọdụ ala ka ka anyị ịmụta nụrụ ihe. ilu Igbo. Ụmụ Igbo, biko gedu ntị, ụmụnne m, ewo. Asụsụ Igbo na-atọ ụtọ, mana ilu Igbo tọkarịrị ya. Ya Igbo mere bịanụ biko e, nọdụ ala ka ka anyị ịmụta nụrụ ihe. ilu Igbo. Ụmụ Igbo, biko gedu ntị, ụmụnne m, ewo.